anụrụ m nwaanyị a nke izizi ọ batabụtalụ m ụmụ na-atọ, nwoke na-abụ na ofu nwaanyị. Nwaanyị anụnwa anara enye m nsogbu actually. Nwaanyị anụnwa dị peaceful, ịghọtago na ọ sị m nne na papi anụrụ nwaanyị na-abụ ịghọta kịta ya anọgide nnọọ filie ịmagolu ka anụkwo nwaanyị na-abụ nke n'ọsọsọ ihe a bụ ihe dị ya n'isi. Ịmagolu na mgbe papi a nọ the second wife n'obido duba nnọọ happy, ife niile na-aga aga ịmagolu nnọọ na mami ya achọrọkwa ịma ahụ, mana papi ya du happy kpokọta fancha niile ọnụ, fancha niile bili nya wee decide ya na nwunye kịta anụnwa na-epe ezigbo attention to ụmụaka, nya wee je wee nụọ nwaanyị ọzọ. Ọ sị m this girl bata o bido nyebe nwunye nsogbu o, this girl bata bido nyebe nwunye nsogbu. Mgbe ọbụla fa na-afịọcha, mgbe ọbụla ha na-afịọcha, ihe nke akwụla ọtọ gwụ ya ike n'ebia bi na space ya dụrụ ịlụ ụlọ ọzọ, ya wee je wee hayatali ya 3 bedroom. Ọ sị m na mgbe ya chọrọ ije hayat ya, ọ sị na ya ma njeke n'ebe afọ ole si ma ya nwe osori ya wee jebe, ya wee kwelu wee sị ya na nsogbu adịrọ na gịnị ya na-abụ ga-ebi. Nwaanyị a wee kwelu, ya wee je hayata fanja niile wee soro wee pụọ. Ọ sị m nne chei, ndị ya chekwe m maka nwaanyị a nke isi ka o ji enye nsogbu o, ndị ya mụrụ na ihe a bụ inborn. Ọ sị m this woman wee bido ya mene na ọ sị na eme o, ya mena na ọ sị na eme. Ọ sị m nne olu ka papi ya nwụrụ, ya wee sị anya bịa na a ga-eje mgbalụ maka everybody maala na ya nọ nwaanyị na-abụ. O wee sị na ya ma nje o, ya ya n'enu ya n'ala, ọ sị na ya ma nje. Ọ sị m na ya gwa nwaanyị a nke isi, nwaanyị a nke isi jekwasịala ụmụ ya kwa nke chịtali ya, andị na bọsị ọ chịtali anya bụ akwa nne ya dụkwa lọki na nwunye ya nọrọ n'ụlọ, maka na ọ gwara ya na ya chọrọ iji anya fụ nwaanyị a nke isi na that house. Ịghọta na ọ sị m na ụmụ ya nwa nke ọ mụọla ya one child ọ mụtago olie na ọ chọrọ ime first birthday. This woman sị na ụmụ nwaanyị nke isi ama mbịa na ya chọrọ ịfụ ha hia. Ọ sị m nne ya na-edio eluo na mgbalụ papi ya wee na-ajụ asị a ka second wife ndị ya mara ihe a ga-agwafa, ya na-ene this first wife anya na-asị etu ka Chukwu si welu nnọọ nwaanyị agọzie nye ya anọgide nnọọ shikọlụ je nụọ nwaanyị ọzọ maka na papi ya nọ. Ndị ya chọrọ ka nwaanyị izizi mụọ ya amụ, na ya bịa chọrọ ka ndị mmadụ si ya nta ọgụ ka ebe ije je nụọ nwaanyị na-abụ na ikoto go agbala ọpa ịghọtago, ya na-ezo nwaanyị a na-emegbu ya na-ezo maka na ya chọrọ mkparị, maka na ya chọrọ nsogbu. So na o nwere onye ya kọrọ, o wee sị ya na ife ọ ga-eme bụ ọ bụrụ na nwunye enyebe nsogbu ya yọbịa biko ya peti bịa ya zukie love na nwaanyị ọbụla ezuke love will stop. Ịghọta na ya wee kwelu. Ọ sị m nne na etu o si wee dobe adịbụna na fasa okwu kịta na ọ ga-agba mbịa for 3 days, na ya batabie na ya ma nlala ụla, na ya ma nna ana, na ya ma nkwụ ọtọ. Ya wee bidozi ọbaba mba nye esekpulu ana yọbịa biko, ọbaba mba nye esekpulu ana maka na asịla ebidogo na-aga na sinsi ọnụ nwaanyị a ya na-ata arụ na ya dọrọ happy agbata obi na-anụ na shouting ifa na-eme na ya chọrọ ya, nne ya mara na ọ na-abụnya sekpulu ana jide nwaanyị a aka n'ọkpa na ya biko, o welu fon ya na-evidie na-abalị amba ya na-ayọ biko na-ayọ biko. O vidio izizi vidio ibuo vidio ịtọ na ya mara wee na-enye ndị friends ahụ. No one day ka mmadụ gwara ya wee sị ya na ya fụrụ onye dụka gị na vidio sekpu ana na-ayọ biko. I wish na ọ bụrụ gị nwa o, na ya kpọdoro isi na na mana ya dụshọ na onu edụshọ na ọnyanwa. Ọ sị m ihe agbụ ya n'isi ka gaị. O wee lukwe bọsị ọzọ ya na ya na-abọsịrị okwu ya wee sekpukwela na jidie n'ọkpa na-ayọ biko. Ihe ahụ that guy gwara ya wee gbu ya n'isi, ya wee wenye anya enu na-ekwe nwaanyị a ka ọ na-evidiyo ebe ya sekpu ana na-ayọ biko. Hai! Ọ sị m nne nya asụ ike na ana nyashi kedu ụdị ụwa nya pụtara ihe a, kedu ụdị agbala nya kotelu kokwesị onwe ya na ya na-anụ nwaanyị na-abụ. Ọ sị m nne, ọ sị m mamazi nke bụ kokompi nsị ya mba. Ọ sị m na one of the friend o nyelu the video dobelie onye ọzọ wee welie sendị ya na fon ye ewebido wee kebe vidio wee bido wee kebe vidio. Ọ sị m ya pụtaza ndị mmadụ a na-amụ ya amụ, ụmụ nwoke befa wee bịa na-agwa ya okwu
onye bịa n'ụlọla na sabịa isi si ya nwaanyị ka o sikwa na mmadụ afọ na ana na-ayọ biko nwaanyị ka o sikwa na onwe bọsị ịmagolu ya jidelie n'ọkpa si oshili ọnwụ muvu ịmagolu ya daa jidezie enye n'ọkpa na o vidocha efa ncha nya wee mele ifele ka nwaanyị nke izizi kpọrọ ya wee nakwubie wee luo weda na wee yọbịa si ya na ya made the greatest mistake yọgide nwaanyị a sị m na nwaanyị a na-atakwali ya na nwaanyị a na-atakwali ya na dịsa ụmụanụ ya agwa gị enya na ba ọjụ na ya ma nna ya da anụzi na-ejego gwa ndị be fanyie ihe ya mee n'isie ndị be ha si na ọntele ha afụ nwa ha bifo ha nye ihe ha mee n'isie na dịsa ụmụanụ bụ na dat apartment ya kwụrụ ụgwọ ịma na ọgwọ wonye ya na Disemba ka ọ ya eme spa yọta kịta ụfọdụ ndị mmadụ na-asị ya hapụ ya dị ebe ọ mụtara ofu nwa ọ bụrụ na ụlọ mezie spa ọ pụọ n'ụlọ ọ narabe nna ya ọ ha etazikwa n'ụlọ idulu ndị mmadụ wee jebe ma ịkpọ ndị be ha so nya wee nakwụzielu nwaanyị nke isi nya na ya na-abọ bizielu nwaanyị agbaghali anya na ya na-abọ bizielu ọ sị m na ihe anụnwa bụ kịta fọmos nya na ya na-abọ bigo anụ ofe anụnwa bụ nwunye nke izizi wee bịa sịkwụla na wee yọbịa eni adọsọrị ya gbaghali ya nke nwa na iwo kwa mbọsị ọ na-ayọ ọ bụlụ gị ị ga-agbaghalụ dis woman ọ sị m na ife achọrọ ime na mbụ ije dulu nwa ọmụọlịa medie ọwụlụ nwa ya anya nalị ya nwunye ojebela onwe ya maka na ya ji evidence of this video kedu onye ga-afị asị ya ka nụbakwa ya ndị be ha bịa na-ayọ si biko si ya gbaghalị ya kama ya napụzi anya fon nke nwa adị m sorry to say this in fact ebele gị ada emekwalụ m ọ bụrụ na ị nụrụ nwaanyị izizi na ọ mụtaralụ gị nwa ọ na o nwelu nsogbu isi na ịchọkwuru nwa ọzọ ọ dị iche nọọ na ịnụrụ nwaanyị ọmụmụ na-atụ ije nụta ọzọ nwaanyị ọbụla kwelu ka anụkpue nwaanyị bụ ezigbo nwaanyị ndị a na-anụta ezigbo nwaanyị bụ ndị na-anụkarị nwaanyị na-abụ like ọ bụrụ na nwaanyị nke ịbụọ nwa kịta bụ nwaanyị nke isi gị o wee lekesị gị na nwoke o lekesị gị adọntị nke na ị ga-eche echiche nwaanyị nke ịbụọ na ọ na-abụ unu nụtara ezigbo mmadụ ọ na-achọba ka unu ga-esi megbue ka ọ baa alịlị maka na gịnị mee maka na ịbụ nwoke etu nwa isiri chọọ ịfụ nwunye gị n'aka nwoke ọzọ ka nwunye gị esiri chọọ ịfụ gị n'aka nwaanyị ọzọ but no nwaanyị have to take it kwanụ mmadụ ka unu na-eme maka na ndị be anyị si na efi na-enwere ọdụdụ na chie na-achụrụ ijiji so chi nwunye gị nke izizi achụgolie ijiji iwee bịara ajụ m ife ị ga-eme gbaghali anụ so ofe ihe nna ayọ gị bụ ịgbaghali ya mekie shon gị na ya na-abọbụ ike gwụrụ daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ